Kangoro. If Rumida Leruji, onwe ihe ga-emekọ hapụ ndị Igbo because ndị mmadụ ihe alawala many ebe ndị nọ many of ndị mmadụ ihe erechala ụlọ ha kere sọm ụlọ biri na nna ka ebe nke ha bi nna ka ebe si nchọm ebe ha bi site na atleast ya gbaba ọsọ ya gbara nke ahụ many erebe ụlọ ha jee zuru ala na village but ndị ọdị the likes of Bikoba na dem ndị ọdị big one na ndị nke ahụ bụ ndị kpọrọ ndị be ha gasị gị na onye na-akụ isi ala mere ọgaranya ozi unu na-ezi ozi ọma ha anụla ya ndị kwuru agwa m ebe na sịnaga ga-eme ka nsọ ala asị m ka nsọ ala ọkwala sị ga njere iche ụlọ ha sị m na ha ga-enyezi ndị be anyị ụlọ chọkwa ebe ọzọ kwụ ụgwọ ya so onwe ihe gbasara m ebe ọbụla bi ha na-eyi ụzọ anyị apụtala ụgwọ ọkụ bụ ife ha ya ndị ọbụla ewetara sị gị jekwuru m Igbo nata ya ego anakọta asị ha keresi WhatsApp group na nọ ya keresi ka mfọba apụtakwala WhatsApp group enwe 2 months ga-aga enwe ndị akwụbere ụgwọ anakọta asị m na ndị nekpatakwara igbubi ọkụ na ọ bụ na m nwere ego ka m nwetakwa so ihe niile abụ ihe a na-eme ndị Igbo but ọ kara m mma because also today nke ụzọ gbara aga m na-agbalị ele anya n'azụ ka nwunye lọ so onwekwe ego eme ka a ghara iri ndị be anyị o a ga-erikwe a na-ekpokwu ọgụ anụmanụ a ga-alị ya na onwekwa a ga-erikwe ha andọ ya mere ha bụ leta ha anya ha fine ewe ntapụta oge Nkere kwa sị na ya nwere property na bọọlụ eme ya dị iwu prezident ya nwere property ezi igwe na Nigeria ya stili ya pụtala azọ gịnị ka ọ na-azọ o debere egwuru ọkụkọ anya today n'ọha ma sapọta jiri our PM ịma our DPM bụ dawoman siri ike ha chọrọ ịrapụta okwulu ọnụ na dati na okwuru ọkwado ihe side ka okwu dati not this crop of individual bụ ndị na-ekiri out time to sabotage our PM but if you don't want to talk because all those ones will be medicine after burial we are head bent in letting our PM come outside if you go to no hammer or it doesn't make anything ihe chukwu ji hapụ the PM ka o jee ije ojere ma saa ma Nnamdị bụkwa okwu postelu ọkụkọ ka afọ ka ihe nọ n'ike ọkụkọ dị PM bata now ọ ga-abịa in a more refined way Nnamdị na onwe ya pụta ọ ga-abịa because Nnamdị enwere somebody kpọrọ video program on chief survival program ka ọ kpọrọ the man mmadụ na-ekwu okwu isi onye a na-ekwu okwu with the fact ọ sị na mbọsị Soludo jiri EVCC Nnamdị na Soludo bụ onye gwara Nnamdị la Simon na-emekwu ihe na ọ na-akọ ga-esikwu okwu dị Simon na ya pụta ihe ọ na-eme the man sị na Nnamdị bilitere ozugbo gala war he was murmuring because that's na one of his guy ya na-arụ na DSS before ya ma gbapụ just as they attacking na reason now immediately that day the day he said it that they transferred that guy from Abuja to Zamfara he wanted to buy the board so that Nnamdị was very happy one run as Simon fit to the can the body so na Simon nọkwa now hapụtara na ọ bụrụ ekpego Simon ikpe na mgbe na akụkụ ya nka mgbe ọ ga-enwe much freedom but na-asị na confined na somewhere he won't be getting information ndị onye a na-achaji for terrorism a ga-edebere ya a ga-enye access to internet that's why ife ndị pụtara sị na eziri ozi I just wonder are you talking to gullibles ndị asatidebere akwụkwọ for one time ka ị na-agwa ya okwu based on na anyị nọ na Nigeria na ya dị abroad something I don't know ma ha ndị ha na-ekele na ndị ha na-ejesi web ndị anyị nwabụrụ ndị n'obodo nọ na Nigeria na-amaghị ihe asịkasị na mobile phone na eji ka nọ ọ na eje holding school onwe ha kụziri anyị na school atọ na mgbe anyị gara school na nke ABCD ka anyị jere gụọ ebe ahụ so all this is ifuru God wants to withhold those our leaders so that he will show them something you know when they send the spy they were the 12 that they went 10 went there their report now this place is filled with milk and honey but we are like grasshopper it was only Caleb and Joshua that said no that we did not see anybody we just saw a land that is good for us to go and take over so and then my